Biko, maazị ọgaranya ya. Mbụ di m. Mbụ nọ. Okay. Dịkwa mma. Ọnwụ egbuo ka atụrụ aka. Ọnwụ egbuo yi. Mba ọbụla ngụ. Ihe bụ igbo. Ọ dị m. Akwa ịmara m. Ịmala m ọbụla na ọ dị ka ọmụ a Joseph onye nlọ. Iwu Joseph nke akwụkwọ nsọ mgbe gboo ahụ. Ọgụwa bụ ihe a. Ewu nọ. Nwee dịkwa na nlọ m. Nwee fụkwa di gị. Chineke. Ịma nwaanyị a na-akpọ Chiketa Mafia Concord. Onye ebule ego na-etu Concord ga na-etu ife ọzọ. Ọnwa ya ka na-akpa nke a 200. Ọnwa ya ka na nke a 500. Ọnwa ya ka na nke ilu 1000. Nwa na-eche na ka ebe nwoke a so weta ego niile nwere. Ma na ego m bụ ihe a ọ na-etu ya. Ego ịkwa amakwa m na ego gị nọ nlọ ka m si ka m bịa ịga nlọ na nlọ si ka m bịa mekwu mmalụ. Daalụ nwa m. Imelụ nke ọma. Nwa m gọzie gị. Gozikwa gị. Daalụ. Thank you. Hey. Ama ọ nwere gị nwere n'ụlọ. Ihe gịnị? Ihe oriri. Titi nya elibe m. Sisi ihe. Abụbele ba ịbịala eri. Iwe hafụ nlọ. Ịbịala akọwa bụ iri ihe. Awụ mother Christmas. Mba o. Irila ọgwụ na-asa ahụ wee bịa ebe a ka m pala ihe ye gị. Na Ngwa ka m filo ka. Bụrụ sọ kata ọsọ. Inwe egwu biskit. Jere na mmadụ agba mgbele biskit. Ọ sị m mewekwu ha ma biskit. Chingom gwan. Kama sheba afọ eju ihe mmụọ. Ihe afọ ụlọ ịbịala akọwa bịa achọ nri. Ihugbo onye na-azụ ndị ele. Akọgwana ngị nlọ. Anụgonu m enu. Enukwa. Digi batazi gwazi ya. Mana ibe m gịnị ka m mere nwoke a? O nwere ihe mmadụ emere. Njekwa eshi ndị ma ewele ka m na-ebu shie ya. Ọ bụ nke ọzọ bụ ihe ọ gashi na m amaghị eye ya. Ejiche tata nata na ọmụ ya na-abụ m na ya ga-etinye ikwu n'okwu traụza. Kita ka na ụgbọ m ya pịta elere m anya n'ụkwụ abụ ụkwụ ijiri bata kịta o tego ị batara apịta tutu anyị kpụrụ isi ka ị ga-afụ ụkwụ m kọwa ihe na-aya gị apịta onye jere na akpa ya were ego goro ibe rie ọ bụ oshi Aba m na ọna. kedu ka nwaanyị si hụ mara akpa bụ nke na akpa bụ nke gị akpa mụ na nwunye m ọ dị iche iche ọ na-akọwa kịta na ọ dị iche na ije na nke ewele ego ọ dị mma ese ikpe nkwụmọtọ ka m chọrọ ikpe nụnụ ị bịara itisabe m mkpembe ikpokoto na-ekpokote isi na-ekewe gị na nwunye gị aka nwaanyị na-agbatịrị gị isi ya na ọ yiri kedu ezi bụ ịnị mee mgbakọ Mana ọ bụ na ọ bụghị nwa na-akọwa nlọ bịala ebe a kịta. Aka m egbuo ya. nwa na-ebu ajọ nlọ agarị n'obodo niile ọbịa ya bịara ebe a Nlọ na-emekwa eme. Ọ dị ụzọ nlọ nọ ibe ọkụwagolu m. Ha na-abụ megbedoro. ekwetaghị m mba nlọ ya bụ ajọ nlọ onye bịa si ebe a pụọ a ga-ama ihe mere nwa ahụ duru nwunye m anụwa ọ karịrị m ahụ duru nwunye m anụwa ọ gbara nnọọ ya arụ na ọgbago ji aka ụfụ ya wee nụba ọra otu oge nụrụ ya ịma na-enye nwaanyị ihe ọ na-ebu n'ibu ama na ihe niile na pọmpụ nwaanyị ahụ emesịa gbara m okwu n'ụka mba ịma ahụ ka esi eme nwaanyị egbugo m onu ọ na-abịa elu atọgbara n'enu ekwere ka basikụl na ikwe ka basikụl kwụgbo onwe ilo n'elu ịtọgbara atọgbara apịtị mba ịma ahụ ka esi eme ọ na-anọkwu m n'elu ebe ahụ ju m apịtị ọ na-anọ m n'elu ogbugo m a ga-ama ihe mere onugbu bata ịma nji maka ya chụ ya apịtị si kpaje m ụlọ ihe ije ijekwu ya ọzọ gwa m ka m gwa gị otu ị ga-esi jekwu ya apịtị duruzie ya n'ụwa ka o mee gị ibe ahụ mere mụ na ya anakwa apịtị anya ka efu na mụ na ya ana si dije m ụlọ ọgwụ nekwa ebe mụ na ya na-ana apịtị tite ịma na oge ọnwụ eruo ịdịra ya nwunye m enwe ugboro ịma njụ nwunye gị sikwa na zọọkwa ya azọba mmadụ ama nlere nya aja ahụ kama ya gbuwe m ya bụ ya gbuwe m ngwanụ ka nje kpọọ ya gbuwe m ka m kpọọ dọkịta ya gbuwe m ihe mere gị na aga nọ ya gbuwe m ndo mgbe ọ bụla nwụrụ nwunye m